ụmụ Eliza ekenekwa m unu taa. Unu asị na ọ bụghị Adaugo nọ Adaugo, ọ bụrụ Adaobi Adaobi, ọ bụghị Amauche ọ Amauche. Ụmụ Eliza kachanụ zukwenu n'ike, zuzienu n'ike biko. Ka m kụziere unu ihe a na-akpọ olili ụda ume nke ndị oyibo kpọrọ vowel assimilation n'Igbo. Gịnị bụ olili ụda ume? Gịnị bụ olili ụda ume? Uche na-akpụ, uche ya na-elo elo. Olili ụda ume bụ mgbe ụda ume na-abụ dị iche nọkọtara ọnụ ofu elo ibia. Ihe dịka nwoke, nwoke, ọganihu, ọganihu, ọkaigwe, ọkaigwe na nafia. Enwere ya na-akpọ olili ụda ume. Abịa n'afa maọbụ abịa n'ọtụtụ mkpụrụ okwu, enwechaa olili ụda ume, enwe ndapụ ụda ume. Ndapụ ụda ume bụ mgbe ofu ụda ume ewepụziri ya n'afọ ahụ maọbụ na mkpụrụ okwu ahụ. Ọmụmaatụ: nwa ụkọ, nwa ụkọ, nwụkọ. Ama uche, amụ uche, amụ uche. Ọkaigwe, ọkaigwe, ọkaigwe. Adaugo, Adaugo, Adaugo. Ọ bụrụ na enweghị ihe dịka olili ụda ume maọbụ ndapụ ụda ume na ụfọdụ mkpụrụ okwu yana na ụfọdụ afa, mgbe aha ka eji eti ihe dịka akara uhie na ya, akara uhie na ya. Ị nwere ike ide afa gị ka o si sọ gị. Ị nwere ike ide Adaugo maọbụ ide Adaugo. Ị nwere ike ide ka o si sọ gị. Ị nwere ike ide ka o si sọ gị. Idekwa anụ otu a, ọ ya bụ na ịgụrụ Igbo gị ọfụma, ya na ịbụ iti mpataka na Igbo. ịma ha asụsụ gị ọfụma, ịgụghị ya ọfụma. Ngwa na onye ga-eti gị ihe, mba. A ga-akpọ gị iti? Ekwesịrị ịkpọ gị iti. Iti gịnị? Iti mpataka. Anyị jedebe n'ebe a taa. Metụrụ maka na akara ịhụnanya, tinye okwu na ngalaba okwu, tụsaa n'ozi a ma sonyekwa Nwaada ka ọ dị n'ụbọchị ọzọ.